Ndị be anyị ndeewo nọ. Ofe ndị Igbo abịala ọzọ taa na-ewetara unu akụkọ dị egwu nke isi akụkọ ya bụ ihe ezoro na mma. N'oge gara aga, n'oge nkwekọrịta na-eji anya mmiri eme na ihe ezoro na mma abụghị ọlaedo kama ọ bụ ịtụ àjà. Kedu ihe ị ga-enye iji nweta ihe ahụ dịgo oke mkpa ị na-achọ? Ọ bụ ego ka ọ bụ aja nwa atụrụ dị ndụ? Ka ọ ga-abụ ihe ahụ nke ga-ewute gị nke ukwuu? Akụkọ a ga-eme ka obi dị unu mma ma nyekwa ihe ọmụmụ dị iche iche. Ngwa, nụrụ n'akụkọ ifo anyị a n'uju. N'ala ochie nke Nri, ebe ndị mmụọ na-eso ụmụ mmadụ eje ije, ebe osimiri na-echeta aha ndị nwụrụ anwụ, otu nwaanyị bi ebe ahụ. Aha ya bụ Akụnnaya. Ọ bụ nwaanyị kacha maa mma n'ime obodo ise dị gburugburu n'ala Nri. Ahụ ya na-egbuke egbuke dịka ọnwa n'abalị, dịka anyanwụ. Anya ya na-enwu ka ọkụ. Ntutu isi ya juru eju dịka ọhịa achara n'oge uduru mmiri. Ma ịma mma, nwa m, ịma mma abụghị ngọzi mgbe niile. Akụnnaya alụọla di arọ 7. Ọnwụ emewala ya na di ya obi. Ya na di ya, Maazị Iwuji, eliela ọ bụghị otu, ọ bụghị abụọ, kama ụmụ 3. Ụmụaka ndị ahụ tupu ha gaa ije mbụ, tupu ha akpọọ ya nne, ha nwụrụ tupu ha erie ji maọbụ ede, tupu ha egbe igbere maọbụ metụ aja ala aka. Asịrị malitere nwayọọ nwayọọ dịka mkpụrụ mmiri ozuzo na-ada n'elu aja oge nchọnchọ mmiri na-ezo. Ntakwu na ntanwụ na-efegharị n'obodo na-asị afọ ya apụghị ichekwaba nwa, na nwa adịghị anọ n'ime afọ ya tozuo ọmụmụ. Ụfọdụ kpọrọ ya ọgbanje, ebe ụfọdụ ndị ọzọ, ndị obi ọjọọ, kpọrọ ya amụsụ, kpọkwa ya ori nwa. Na mbụ, Akụnnaya agaghị ya ntị ọbụla, ma ọnụ ndị obodo ghọrọ nkọ dịka mma. Ndị inyom, ndị nwaanyị ibe ya kwụsịrị ikele ya, kwụsịkwa ịza ya ekele. Ọtụtụ ndị nne na nna dọrọ ụmụ ha aka na ntị sị ya kwụsị ịbịa Akụnnaya nso. N'ihi nke a, ọbụnadị ụmụaka ndị ọ na-amasị ka Akụnnaya kọọrọ ha akụkọ ifo bidoro ize ya. N'otu abalị na-enweghị ọnwa, Akụnnaya ji aka ya na-egwu ili. Mgbe ọ na-eme nke a, ọ nụrụ ọchị, ma ọ bụghị nke mmadụ dị ndụ, kama ọchị a sitere n'ime akwa ndị na-adị n'ime ụlọ ya. Ọchị nke a dị ka ihe si n'ala mmụọ pụta. Mgbe nke a na-eme, oke ifufe malitere ife. N'ihi ya, Akụnnaya gbara ọsọ, were ụjọ banye n'ụlọ ka ọ mara ebe ọchị ahụ si bịa, ma ọ hụghị onye ọbụla. Ụjọ jidere ya, ahụ jụrụ ya oyi, obi lọkwara ya mmiri. O teghị anya, oke ifufe ahụ belatara. Nke a mere ka Akụnnaya nwee ike ịpụ gaa n'ezi. Mgbe ọ pụtara n'ezi, ọ nụrụ mkpu akwa nwatakịrị nke ọ na-amaghị ebe o si bịa.
N'oge a, oke ifufe ahụ bilitekwara ọzọ na-efesi ike. N'etiti ọchịchịrị ahụ, Akụnnaya hụrụ okpuru anya abụọ nke na-ele ya anya site n'ebe dị anya. Mkpụrụ anya ndị a na-egbuke dịka mkpanaka tọọchị, ma ha anaghị enye ìhè dịka tọọchị. N'ihi ọchịchịrị ahụ, Akụnnaya enweghị ike ịmata ma mkpụrụ anya ndị a ọ bụ nke mmadụ, nke mmụọ, ma ọ bụ nke anụmanụ. Ihe ndị a gbagwojuru Akụnnaya anya, na-atụkwa ya egwu. Ọ maghị ma ọ malitere ikpe ekpere. N'ime ekpere ya, ọ rịọrọ ka Chukwu Okike chebe ya, napụtakwa ya n'aka ihe ọjọọ niile. Ya rịọkwa ka chi ya cheta ya, meekwa ka ya mụta nwa ga-adị ndụ tozuo mmadụ. N'ụzọ ịgba mbọ inweta ihe ọ na-achọ, Akụnnaya malitere ije n'ụlọ oke arụsị dị egwu a na-akpọ akwali ọmụmụ. Akwali ọmụmụ bụ arụsị ndị mmadụ kwenyere na ọ bụ chi na-enye nwa. Ụbọchị eke ọbụla, tupu oke ọkpa etie mkpu nke mbụ, Akụnnaya na-aga n'ụlọ arụsị a. Mgbe ọ na-aga, ọ na-eji ihe onyinye dịka mkpụrụ ọjị, mmanya nkwụ ọhụrụ na nzu. N'anya mmiri na obi mgbawa, ọ na-arịọ chi ya sị, kwee ka ọ ṅụbiri n'ime afọ m, were m ma ọ bụrụ na ọ dị mkpa, ma hapụ nwa m ka ọ dị ndụ. Ma chi ya gbara ya nkịtị. Anyị maara na chi ọbụla nwere ike ige ntị n'ekpere, ma ha na-aza oge nke ha. Oge chi abụghị oge mmadụ. Otu ụbọchị, n'isi ụtụtụ, ndị okenye abụọ n'obodo bịara n'ụlọ ha. Ndị okenye ndị a tere uhie n'egedege ihu ha. Mkpara ha ji n'aka na-eme ụzụ dịka egbe ọ bụrụ na ha sụọ ya n'ala. Eze Nri chọrọ ịhụ gị, ka ha gwara Akụnnaya. Dibịa Okoro, onye na-ahụ n'ihe na-ahụ na mmadụ, na-ahụkwa na mmụọ, chọkwara ịhụ gị. Akụnnaya jụrụ ha sị, ọ bụ gịnị mere? Anọ m na nsogbu? Ha zara ya sị, esogbula onwe gị, nsogbu adịghị. Eze Nri ga-akọwara gị ihe mere o ji sị gị bịa. Obi Eze Nri dị jụụ. Ọ bụ ụlọ eze eji nkume ruo. Oche onye eze dị n'etiti ya. Eji ọlaọcha chọọ oche eze ahụ mma. Eze Nri na-anọdụ n'ala n'oche eze ya. Akụnnaya kpọrọ isi n'ala kelee eze sị, eze birikwa. Ma anya ya jupụtara n'egwu na ajụjụ. Dibịa Okoro, onye bụ nnukwu agadi nke mere na ọ na-ehulata ma ọ na-aga ije. Ma n'agbanyeghị nke a, Dibịa Okoro dị ike, jupụtakwa na ahụike. Akụnnaya kelekwara Dibịa Okoro sị, nna anyị Okoro ndewo. Dibịa Okoro zara ya, nnọọ nwunye m. N'atụfughị oge, Okoro weliri aka ya elu, tupu mkpụrụ okwu atọ n'ala. Ha gbagharịa n'ala dịka ndị na-eti egwu. Ma mgbe ha kwụsịrị, ha niile nọdụrụ n'otu ahịrị dịka ndị soja nọ na paredi.
Mgbe nke a mere, Okoro kwara ikiri n'eze nri anya, tụgharịa lee Akụnna ya anya, wee gwa Akụnna ya okwu sị, ị bụ ọgbanje. Ọ bụ n'ihi nke a ka ụmụ adịghị anọta gị n'aka. Ụmụ ọ bịara taa na echi na-abịakwute gị bụkwa ọgbanje. Eze nri nọgharịrị n'oche ya, dabere n'otu aka oche, lee Akụnna ya anya na mkpụrụ anya sị, nne gị nọ n'abụlụ ụwa nwere mkpekọrịta, gbaakwa ndụ sị na ụmụ nwaanyị ọbụla nne gị ga-amụ ga-ama mma mabiga ya oke. Ma ọ n'abụlụ ụwa bụ eze nwaanyị nke mmiri ọjọọ. Ọ bụ mmụọ dị ike nke na-ekpebi na-agbanwekwa akara aka mmadụ, ma ọ bụ mma ihu abụọ. Ọ dịghị mgbe ọ na-enye ihe hapụ ịnara ihe. Mgbe o nyere nne gị mma na agbọghọ ya, nne gị malitere jide ya ụgwọ. Nne gị kwere ya nkwa ndụ ụmụ ụmụ ya a na-amụbeghị. N'ezie, eji mkpụrụ obi ụmụ gị zụta ịma mma gị. Okwu ndị a jụrụ Akụnna ya ntị, jupụtakwa ya isi, nke mere ya dị ka onye ajụ na-ebu. Ọ maghị ma ọ ga-ebe akwa ma ọ bụ ọ ga-aṅụrị ọṅụ. N'otu akụkụ, ọ na-ewute ya na ya bụ ọgbanje, onye ji ndụ ụmụ ya zụrụ mma. N'akụkụ nke ọzọ, ọ na-aṅụrị ọṅụ na ya achọpụtala mgbọrọgwụ nsogbu ya niile. Amara ihe onye na-arịa, amarakwa ọgwụ eji agwọ ya. Mgbe Akụnna ya nwetara onwe ya, ya jụọ ajụjụ sị, ebe ọ dị otu a, olee ihe a ga-eme? Achọrọ m ka ọnwụ nwa nke a kwụsị. Ugbu a, ka anyị kọrọ unu maka Ọbịanuju, nne Akụnna ya. A mụrụ ya na-enweghị mma ọbụla. Ka ọ na-eto, eji ya eme ihe ọchị. Ụfọdụ mmadụ kpọrọ ya mmụọ ọhịa jọgburu onwe ya. Ọbụnadị mgbe o tozuru agbọghọ, ụmụ okorobịa anaghị ele ya anya ugboro abụọ. Ọ dịghị nwoke ọbụla butere mmanya, ji ma ọ bụ ihe onyinye ọzọ n'ụlọ nna ya n'ihi na ọ chọrọ ịlụ ya ka nwunye. Ụlọ nna ya jupụtara n'ihere. Ihe nke a wutere Ọbịanuju nke ukwuu. Otu abalị, n'ime mwute ya, Ọbịanuju hapụrụ ụlọ ha. Ọ kpafuru banye n'ime ọhịa, site n'ọhịa jeruo akụkụ mmiri Njaba. Oge a niile, Ọbịanuju amaghị ihe ọ na-eme ma ọ bụ onye na-edu ya aga. Mgbe o rutere akụkụ Njaba, o zutere mmụọ mmiri aha ya bụ Ọnabụlụwa. Mgbe ahụ ka ọ ghọtara na ọ bụ Ọnabụlụwa dukpuru ya rute na mmiri ahụ. N'egbughị oge, Ọnabụlụwa jụrụ ya ajụjụ sị, kedu ihe ị ga-enye? Ihe ọ bụla, Ọbịanuju kwuru n'olu dị nwayọọ. Ọnabụlụwa jụkwara ya ọzọ, olee ihe ị chọrọ? Ọbịanuju zara ya sị, mee ka m na ụmụ m maa mma.
bụrụkwa ndị na-amasị ọha na eze. Mmụọ mmiri ahụ chịrị ọchị wee sị, ọ bụ m nwekwa ihe ha ga-amụ. Ị ga-enye m ụmụ ha nke ha na-amaghị aha. Ọbịanuju kwetara, zaghachikwa ya sị, were ihe ị chọrọ ma hichapụ m ihere nke na-achọ ihu m. N'otu ntabi anya ahụ, Ọbịanuju gbanwuru ghọọ agbọghọ mara mma, elelebe je ọrụ. Ọbịanuju biliri laghachi n'ụlọ ha. N'ụtụtụ, ndị niile hụrụ Ọbịanuju enweghị ọnụ okwu. O kweghị ha nghọta ka Ọbịanuju si gbanwee ghọọ agbọghọ nke mmanya na-egbuke egbuke. O teghị aka, otu ọgaranya narị bịara lụrụ Ọbịanuju, nye ya nwunye ya. Mgbe obere oge, Ọbịanuju tụrụ ime wee mụọ Akụnna ya. Ma mgbe niile Akụnna ya na-eto, ọ dịghị mgbe nne ya kọrọ ya akụkọ ịgba ndụ na nkwekọrịta ya na ọnabụla ụwa. Ihe ndị a niile ka dibịa Okoro hụrụ n'ọhụ mgbe Akụnna ya jụrụ ya ajụjụ sị, olee ihe a ga-eme? Dibịa Okoro zara Akụnna ya sị na ọ ga-eje n'osimiri Njaba, ebe mmiri dị ọcha na nke dị ilu na-ezute, ebe a maara na ọ bụ ebe mmụọ mmiri bi. Ọ gwara ya na ọ bụ ụbọchị Eke na-abịa ka ọ ga-eje na Njaba. O nyere ya mgbịrịmgba ọlaọcha nke ọ ga-eji kpọọ mmụọ osimiri, akwa isi nne ya, iji cheta nkwekọrịta nke gara aga. Mkpụrụ ọjị 3 ọ ga-atụnye na mmiri n'ụkwụ efu iji gosi nkwanye ùgwù ya na nrube isi. Ọ kọwara ya na ya garuo na Njaba, na ọ ga-abanye n'osimiri, kụọ mgbịrịmgba ya, tụnye mkpụrụ ọjị ndị ahụ n'osimiri, otu mkpụrụ maka nwa ya ọbụla nwụrụ anwụ. Emesịa, Akụnna ya biliri laa. N'ụbọchị Eke ruru, ya akwado nke ọma, bilie gaa n'osimiri Njaba n'ime abalị. Ụzọ esi aga mmiri Njaba abụghị nke ndị na-enweghị obi ike ga-esochi. Ma Akụnna ya gara na-atụghị egwu ihe ọbụla. Mgbe o ruru osimiri ahụ, ọ banyere n'osimiri, kụọ mgbịrịmgba ọlaọcha dịka a gwara ya mee. O wepụtara mkpụrụ ọjị 3 dibịa nyere ya, otu maka nwanyị ọbụla nwụrụ anwụ. Mkpụrụ mbụ ka ọ tụnyere n'osimiri nke dị ilu, maka nwa ya ahụ nke dị ndụ naanị otu ụbọchị tupu ya anwụọ. Mkpụrụ nke abụọ ka ọ tụnyere n'osimiri nke dị ọcha, maka nwa ya ahụ nke na-egbeghị igbere tupu ya anwụọ. Mkpụrụ ikpeazụ ka o ji hichaa egbugbere ọnụ ya tupu ya atụba ya na osimiri. O mere nke a maka nwa ya nke na-akwado ikwu okwu tupu ya anwụọ.
Mgbe o mesịrị nke a, ya etie mkpu sị, ọ nabụla ụwa taa ọjị o. Nkeji ole na ole gafere ma enweghị ihe ọbụla mere. Na mberede, ọ nụrụ ọchị nwatakịrị nke dịka o si n'ogbu mmiri na-abịa. Osimiri mekwara mkpọtụ dịka egbe eluigwe. Ọnabụlụwa si n'ogbu osimiri pụta, ya na ụmụntakịrị atọ na otu okenye nwanyị. Ụmụntakịrị ndị a bụ ụmụ ya ndị nwụrụ anwụ, ma okenye nwanyị ahụ bụ nne ya, Ọbịanuju. Onye ọbụla n'ime mmadụ anọ ndị a so Ọnabụlụwa pụta ji obere nkume dị ojii n'aka ya. Ihe ndị a bụ ihe ụwa ha, nke bụ ihe njikọ na ihe ịgba ndụ nke ha na mmụọ mmiri. Ọnabụlụwa jụrụ ajụjụ sị, ị kwadoro inye onwe gị n'imezu nkwa nne gị kwere? Akụnna ya zara sị, ọ bụrụ na nke a ga-eme ka m mụọ nwa ga-adị ndụ tozuo oke, were m. Otu mgbe ahụ, nne ya na ụmụntakịrị atọ ndị ahụ mikpuru na mmiri laghachi n'osimiri. Nwatakịrị nwoke ọzọ si na mmiri pụta, nọdụ na nso mmụọ mmiri ahụ, ma nwatakịrị nke a ejighị ihe uwe ọbụla n'aka ya. Ọnabụlụwa gwara ya chabie ntutu isi ya ma lie ya n'ala dị egbere mmiri Njaba dịka ihe ọgbụgba ndụ dị n'etiti ha. Akụnna ya mere nke a wee laa. Ọnabụlụwa na nwatakịrị ya na ya so mikpukwara laghachi n'osimiri. Mgbe ọnwa 9 gafere, Akụnna ya nabatara ngwugwu ọmụ ọzọ. Ọ mụrụ nwa, mụtakwa nwa nwoke. Ma ugbu a, nwa nke abụghị ọbịara taa laa echi. Ọ nọgidere dị ndụ ruo arọ 7. Nne na nna ya gụrụ ya aha, kpọọ ya Nnamdị. Ndị ezinụlọ ha na ndị ikwu na ibe ha ṅụrịrị ọṅụ n'ihi na Akụnna ya enwetala nwa. Ndị obodo bịara weta onyinye dị iche iche iji leta nwa ọhụrụ. Ha na-agba egwu ọṅụ. Ha butere ji, ọkụkọ na mmanya ọkụ ọhụrụ iji bịa lee nwa bịara ụwa ọhụrụ. Ma Nneka, okenye nwanyị onye nwere anya nke ime mmụọ, hụrụ ihe dị omimi. Nke mbụ, nwa ahụ nwere ihe akara ọmụmụ ma ọ bụ ahụmarachi dịka Akụnna ya nwere n'apata ụkwụ ya. Nke abụọ, ọ na-achị ọchị mgbe ọbụla mmiri na-ezo. Nke atọ, okwu mbụ o kwuru abụghị nne, kama ọ bụ nne mmiri. Nneka wee kwuo sị, abụmọnụ nke a akwụsịbeghị, kama ọ gbanweela ghọọ ihe ọzọ. Ka arọ na-agafe, Nnamdị na-eto bụrụ nwata na-achị ọchị mgbe niile dịka o nwere aṅụrị n'ime ya.
ma ọ bụrụ na ha ejee na mmiri, ọ na-agwa osimiri okwu dịka ya na mmadụ na-akparịta ụka. Ụfọdụ ụmụaka nọ n'obodo na-ekwu na Nnamdi anaghị emechi anya ya ma ọ na-arahụ ụra. Ndị ọzọ kwuru na ọ na-egwu mmiri na osimiri dịka azụ. Otu ụbọchị, Akụnna ya hụrụ ihe edere na mgbidi dị na mkpuke ya. Ihe edere bụ nke a: nkwekọrịta ahụ akwụsịbeghị. Ọ bụrụ na oge ezuo, ọ ga-alaghachi na mmiri. Nke a mere ka Akụnna ya mata ma kwerekwa na Nnamdi abụghị nwa ya, kama ọ bụ onyinye ikpeazụ n'aka mmụọ mmiri. Ma akụkọ anyị a agwụbeghị n'ebe a. Mgbe arọ 6 gachara, n'ụbọchị ncheta ọmụmụ ya nke arọ 7, Nnamdi furu efu dịka onye ndị ntọ mmadụ tọrọ. Nke a mere na-enweghị mkpọtụ dịka ifufe na-apụ n'anya. Ụtụtụ ahụ, Akụnna ya chere na ọ gara ịsa ahụ ya n'azụ ụlọ. Ya chọọ Nnamdi n'ime ụlọ, chọọ ya n'ezi, ma ọ hụghị ya. Ya jụọ ụmụaka ibe ya ma ha hụrụ ya, ma ọ dịghị onye ọbụla hụrụ Nnamdi. Akụnna ya malitere iti mkpu na-akpọ Nnamdi aha ya, ma ọ zaghị ya. Akụnna ya malitere ibe akwa sị, otu mkpụrụ anya m ji ahụ ụzọ akpọọla oo. Otu abalị, Akụnna ya gara n'akụkụ mmiri Njaba wee kpọọ nwa ya oku. Nnamdi, nwa m, mkpụrụ obi m, olee ebe ị nọ? Osimiri zara ya, ọ dị ndụ, ma ọ bụghị dịka esi mara ya. Site n'ime mmiri, otu nwa nwoke pụtara, ma ọ dịghị ka Nnamdi. Anya ya na-eke ọkụ, ma mgbe o kwuru okwu, ụda olu ya dị ka nke Nnamdi. Nke a bụ ihe o kwuru: site n'ime afọ gị ka m si bịa, ma mmiri bụ ebe m. Amụrụ m n'ihi ịhụnanya na ihe mgbapụta dị oke ọnụ. Ugbu a, abụ m onye na-eche ụzọ dị n'etiti ndị mmadụ na ndị mmụọ. Aga m alaghachi jee kagbuo nkwekọrịta ọbịanuju nọ n'abụla ụwa. Ịkpụzoro ụgbọ niile ije n'abụla ụwa. Afọ gị ga-amụ nwa ọzọ, uru abụọ n'ọmụmụ maka nsogbu gị. Aga m na-anọ nso na-eche nche ebe ị nọ mgbe niile. Laa n'udo, echegbukwala onwe gị ọzọ. Akụnna ya mechara mụọ ụmụ abụọ, otu nwoke, otu nwanyị. Ụmụ ndị a tozuru oke, lekọtakwa nne na nna ha mgbe ha mere agadi. N'ala nsọ nke Nri, ebe ncheta adịghị anwụ anwụ, akụkọ banyere Akụnna ya ghọrọ ihe karịrị akụkọ. Akụkọ Akụnna ya ghọrọ agụmagụ ndụ nke na-agaghị apụ n'obi ndị obodo, maka ịhụnanya na-adịgide ruo ọgwụgwụ oge. Ọ bụ ncheta nke ike,
ịhụnanya nne na ihe ezoro n'ime mma. Agaghị echefu aha ya n'ala nri, ebe ọ bụ akara nke mkpụrụ obi na ntụkwasị obi nke ihe na-apụghị ịhụ anya. Ebe a ka akụkọ anyị a kwụsịrị. Ka ọ dị ụbọchị ọzọ. Daalụnụ. Biko, like ya, subscribe ya, comment ya, ma nyere anyị aka sịsaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.